Otu Nigerian Institution of Estate Surveyors and Valuers alaka nke Anambra State Emerubela mmemme 2024 valuation day ha dịka ha gara njem ịkụziri ndị mmadụ ihe gburugburu steeti a nke bụ n'obi ya bụ ịkụziri ọha na eze gbasara eredgasị iche iche dị na mmadụ inyocha ụlọ maba na ọ na-ego ọfụma dịka otu ha si wee kwuo ya bụ njem nkụzi ga-akwalite ịkwụba aka ọsọ n'ihe gbasara mmadụ ịtụle ụlọ maba na ọ chọrọ itinye ego ya na ya. Onye ọla bụ Blessing Dennis dị akụkọ abịa n'uju. Mmemme ahụ bụ nke mere ọtụtụ ihe dị iche iche nke gụnyere mgbasa ozi site n'aka ndị otu ahụ eji okwu ha agba izu ka esi echekọba akụ na ụba maka mmepe obodo. Ka ọ na-ekwu okwu na mmemme ahụ ka onye chairman nke Nigeria Institution of Estate Surveyors and Valuers ngalaba Anambra State bụ Maazị Chris Chukwuma kọwapụtara afọ ojuju ya nyegara ọtụtụ ndị otu ahụ mpụtara na ya bụ njem mgbasa ozi ma kwuo na uchu ha bụ iji nene akụrụngwa ma kụzikwara obodo ihe gbasara ya bụ mmemme ha na-eme n'ụbọchị ahụ. Ya bụ mmemme bụ nke ha gakwara Secretariat nke dị n'Ọnịcha North ebe Maazị Charles Ụzọma bụ onye ọchịchị nchere oge nke okpuru ọchịchị ahụ kwuru okwu site na osote ya bụ Maazị Tony Nwabunwanne kelere ya bụ otu ahụ n'ịdị uchu n'ịbịa Ọnịcha ebe bụ azụmahịa na Anambra Steeti ma kwuo na ya bụ ihe ha na-eme bụ nke dị mma ka ndị nọ n'ime obodo mara uru otu ha bara na mmepe obodo. Na ntụnye nke ya ka onye chairman elect nke otu ahụ nke Anambra Steeti bụ Maazị Raji Adewale kọwara na valuation bụ ihe dị mkpa na iji nwale ya bụ akụrụngwa onye nwe maka ọdịnihu. Ya bụ otu bụ ndị nke nwekwara ọgbakọ site na ndị gọọmenti ejikwa okwu ha agba izu gụnyere onye Attorney General bụrụkwa onye Commissioner for Justice nke Anambra State bụ Ọkammụta Silva Ifemeje onye kwere otu ahụ nkwa na ha ga-ejikọ aka ọnụ n'ihe gbasara ana nakwa akụrụngwa valuation. Nke onye ogbo ya Commissioner for Land bụ Ọkammụta Ofonze Amuchazi tokwere ya bụ otu na ihe ọma ha na-eme na idu uchu ha n'ọrụ ma kwunwe na ọrụ ha bụ nke kwesịrị ka ha mụrụ anya nwee ezigbo mpụtara. Ndị ọzọ kwukwere okwu na mmemme ahụ gụnyere onye Ọnịcha Zonal Land Officer bụ Odoziagụ Ogechukwu Asiegbu, onye Principal Consultant nke Federal Nigeria Valuation Council bụ Maazị Gil Ofodile nakwa ndị otu ha ọzọ gụnyere Maazị Justin Ọkaruo nakwa onye Dọkịnta Celestine Ugonabọ bụ onye tokwara ya bụ okenọrụ dịrị ndị estate surveyors nakwa valuers na iji chekwa isiokwu nke afọ a bụ Importance of Asset Valuation for Financial Stability. Site n'Ọnịcha, abụ m Blessing Dennis maka akụkọ ụwa ABS.